Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ndị ọrụ obodo n'isi obodo ala anyị Abuja ga-amalite mfanye aka n'ụkwụ ọrụ n'izuụka Mọnde na-abịa abịa bụ mfanye aka n'ụkwụ ọrụ ziri Abuja ọnụ n'ihi nleghara anya nye ọchịchị obi ha nke nọrọla ọtụtụ oge ugbu a. Ndị omeiwu Madanna ahụ nke ụlọ omeiwu steeti Rivers ekwugharịala ugbu a ma kwupụtakwa ndị onye ukwu ha nye atụmatụ ịchụtụ gọvanọ steeti Rivers n'osote ya bụ n'oche ọrụ ha ma rụtụ aka na ha nwere nchegharị obi n'ihi na ha ahụbeghị nchegharị agwa ọjọọ nke sitere n'aka Siminalayi Fubara. N'ọzọ dịka ibe ya, onye spika ụlọ omeiwu steeti Rivers Martins Amaewule nọrọ taa n'oge ọgbakọ ndị omeiwu nye iwu ka onye isi ndị ọkaikpe steeti ahụ mee Fubara na osote ya nyocha banyere ebubo ndị eboro ha ma malite ụkpụrụ ịchụpụ ha pụọ n'oche ọrụ ha. Otu onye ụkọ ndị ụka alakụba Abubakar Abdullahi bụ onye aha ya wuru egwu n'ime afọ 2018 n'ihi ka o jiri zoto ndị ụka Kraịst mmadụ 262 n'ime ụlọ ọgbakọ ndị ụka alakụba iji gbochie atụmatụ ọbụla igbu ha ma kpochapụ ha na Barkinladi nke steeti Plateau anwụọla ugbu a dịka ọ gbachara afọ 19. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.